No. Hello. Ndị moto onye maka ịsha afọ Igbo n'obodo gị. Ebe ọ na-aga na-ada agara aga. Akwa ya ọsọ dịkwa sọ n'ọnụ ụlọ ka obi. Onye nwere ejiri ajụjụ ya si ọnwụ, onye nwere ejiri ajụjụ ya aba mba. Nwere onye ga-ajụ ajụjụ. Jụọ ya ajụjụ ya. Akwụkwọ m ji na ka ụdị otu. Ele ụdị ụwa dị ihe ka ebi foto. Nwoke ọcha. Hello? Dada onna m. Eweli iwe. Bịa. Ndewo. Biko ma ajụtụ gị eweli iwe. Ibi na environmental. What you saying, bro? Also? What's the pull of blow? Eleke also person for blow. You would only Igbo. Oh, yeah. I'm Igbo. Okay? Yeah, I'm Igbo. You didn't make it work like a monster brought you. Because we have to address need within this environmental. Because come here. Guess I don't need baby. Let's say the Bama gonna leave. What you saying, fam? Yeah, that's Igbo. Igbo spoke not. I don't understand what you're saying, bro. One to. Uwa. Nta. So the woman has got you when you give a gun. Chon or your cotelo coco. You won't cut it. You won't cut it down. You will do double, bro. You want you. I saw the sumo gonna cafantan. On your blood when you want more question, one will get a chassis. Go on, no more, none go on you. You were parent, so team Igbo, think I can say like a motel. Are you talking to me? Talk to me. And I can't talk to me. Talk to me. I'm making agua. Talk to me. I can come agua. You've got no manners. Alright? Yes, sir. You've got no manners. Me care malam. You didn't go now, sir. It's a malam. Me look malam. Makachine can go to come for Shaga 1 hotel, Maga can't in Italy. It was your time, Maga Cata, we didn't know that. We didn't know. Quoten Nurim, Makoten Nagos, Ragoshin and came back up. No gear in a hotel, what is your hair? Where I got no Tehara Tashagon. Even a Dragonania. You got amnesia with the lebola. You won't cut it, you wear Bamogo. You might ask him, I won't pay. I don't understand what you're saying, bro. Let's take a shot in him new. Let's take a shot in him new. Quick, you went back. Nay, you're trying to think back. I'm going to give you went back. You name me Bukwego. You're very dumb, bro. Dumb. Alright? Me. You're dumb. I ain't got your time, alright? I'm gonna come back for you. Okay? Fuck you, bro. Ako ka Greek ka jenuzo. Di bo mari ka gana gagawa nuzo. Gine lanya mrange ga zala no na nne na nna budo. Anya atọgo na phone call. Ihe mma na atom na aja adịghị nkuba. Nke ọ bụla ịjọra gị abi Igbo. Iwu Igbo ida na Igbo. Amadu aha magbukwu enyi na atụrụ m aka n'isi. Ọkụkọ ụbakala. Ina kpọ malam makpurukwe n'ime ọja. Akpọ na address apayọ tinyere. Mama ọnụ nke akwụkwọ ozi. Ma fọ nwunye m nwoke si awọ apayọs. Mụ na-agwa m sọ n'ime ọhịa ka obi. Nọrọ ga-aga hụcha anata mkparị n'aka ụmụazị m na-amada ebe eshi mụ hụ. Anata mkparị adreesị o nyere m enwe agadi ebe na-ahụ ya ahụ. Nga m tiga were adreesị ọwụ. Enwere nga na-ahụ ya ahụ. Gịsị m na ibi township. Ị na-agwa m na ọwụ n'ime ihe. Ọnwụọ na m anwụ. Don't tell me where do you think you I'm walking up one here. Look at this man. You should be able to get up on my head. I need to go okay. It is your mother in one mother knows again up there. You only know more. You want him to get up on no. You want you get up on here. None of them are here. Get
mgbe kpọrọ n'ọhịa kpọrọ nga ahụ ma kpọrọ n'ọhịa akọtụkwa na fon tọ nọ adị m ka n'ọhịa iwa n'ụlọ nke nọ n'ụlọ iyiri mmanụ did you look me into person you look me into person lekwa nwa gị anya n'ezinu ijikwa enyo ote pụta n'ụkwụta ote gị were enyo lele onwe gị ote mụrụ ihe iyiri gị nọ ga-agbakasị anụ mụ a ka ị na-agwa okwu like this esi nne m hụrụ n'obodo na enwedo onye na-asụ Igbo kọọlụ ịkpara aka ya sị gị na ya wụdo onye Igbo kọọlụ mere ya asọla gị English ọhịa m ji chekwa n'ime iwe anụ ọhịa otukule n'ime anụ ọhịa ndị m hụrụ n'ụzọ m sọ m akpọ gị anụ ọhịa ma m n'iwe onye Igbo nwa afọ Igbo amụchiri gị so ọ nwere ka isi amara onye na-asụ Igbo gị takpọ ma n'ọhịa ka ga were enyo lele onwe gị biko look at this man o Apayo rudukwa mmo. Jekwara ihe men. Apayo rudukwa mmo. Ihe men. Ewezụga otu ihe ta mụrụ aka chote nwa gị na ntị ya ga-abụ. Why ga chima maka ntị? Agwara m gị ebe m bi. Adịka na akparị mmadụ. Agwara m gị na ebe m bi. GRA. GRA bi na ji na nda akwa. Gị kpọpụta m na kpọpụta ji mkpama ha ka m na chief eshiri eshi. Chief agbakọrọ buru ogbe chief ote nwa biga m ya n'isi. Chie m ya ya na-ada chief Imo worldwide. Mbịa n'obodo na ụmụazị ogbodo nna amadị esi amụrụ hụ na-asada ibe ahụ otule ha wụsị nshi ha na-akparịrị ga mote were mere futbọọlụ klọb ka ije ọla ajụjụ ya sị gị ya wudo onye Igbo ka ije ọla ịna-agwa m na ọ na-ekechi ndị na-ada n'Igbo ka ibi akwado galia skuul ma na-abịa mbịa nke ụmụazị were mere batrum ma nkata radio ote m jụrụ ajụjụ ị na-aṅụ kparị onwe gị dazi ihu mmadụ n'ụzọ gị si nsogbu adịrọ mgbe onwe ofu ihe m ga-eme gị na ị nwere ọka ọ pụtara anyị apụọ Come here, you get just bomb and no hand. I don't want to go. I'm being that, but I know. That's my own documenting my approach. See, I'm going to cashier. Can you just take a home? Can I go on Yara? What can say that? Mokasi will be Justice Village, but I am mad again and get idiot. Now look at you. In our own, what can say like you on ye? Namiro, what here we hear man. You know, some rogue mamma laga. She who could tell them Gani yote. Lego Nelo one nation of Tamush make a petition. A show like why you men are treating Amakolamaga Kajan or William. Brunella, beside, look at this, look at Tonya. I suppose go. You might hear it. You miss Ibu. Ibu Cadram will be Bunafo. Mamma Diego. Kego Wungwe. And when you wear a man, you know, got 40 years or there. Carry circle and call just go guide job. Come on, go inside. Working will be the moment. Mama say I'm a neighbor to me. I say, Maclean, Mamma goddamn water. I need a cut around. It's not a game. Hello? No man, one. You are not on your ship. Hand robbery. You know what I can do now? Look at Tonya. How it does. Aponya ka ekwe ha na-ekwu. Nwoke m na akwụsịrị gị bịa jega ajụjụ. Chief dị ka m nọ. Ị ma onye nwo? You knows me? You knows me? Ị ma ebe m si? Chief dị ka m nọ kwụsị bịa je nkata dị ka ga ajụjụ. M ga-eji gute mmadụ nwe ihe. Maka Chineke nwere ihe ga-eme. Mụ na gị na abaghị dị nkata nwụrụ anwụ nwere ihe ga-eme m yipụrụ gị uwe. M yipụrụ gị uwe nke ụgbọ. I fear. Akịna ha na-eli anya. Akịna na-eli. M ga-abụ onye asị m ya anakọ m achụ. Nkwa ihe njikpọ ga n'ọja. Onye m ji si wa n'ọja. Fia! Kele Chineke ebe nga ga-adị m mkpa. Hello? No, baba, na you cause all this. I'm going to cause ihe niile ahụ. I'm na park na give you pick this thing now. If you not there like this. Me ga to that thing. Come share up. Ma no kwa African annoy village puta. Nonsense.